Special announcement. We have not already allowed because Adam Abara. Mata toba ngiye. Mata toba ngiye. Gekwanti kangwa babulu kwani na chori bia miti emo kankuzele gondo tololo. Enwere ndị ebe a na-akwa basket ama na ụdị ọrụ abụghị ịchọrọ ka ịgwa m agwa o dipendịrị ibe ị chọrọ maka na e nwere ezi oyi nwoke onye alọ ndị izu ọgụ ekwentị ka onye obodo bịakwutere di ya wee sị ya na ya bịara ka e wee ya n'ọrụ mana ebe ya chọrọ ịlụ na ya chọrọ ịnọ n'ime kanta na-agụ ego ka ọ bụ ibe ya chọrọ ịlụ nwoke ma wee nekọta ya anya tụgọdụ onye obodo nwe onye ori ịmakwa ibe ndị ikwu ya nwe ibe nwatakana eziokwu na onye ọbụla bụrụ ebu n'obugokwenu Igbo mụrụ nze m ọzọ biko onye ọbụla ga-ekodu ntị ka ije ọgụ na nkatụ ọnụ n'ude ntị na nsi olu bịa asị m onye ọbụla ga-ekodu ntị ka ntụ ọrịa ude ntị na nsi olu bịa maka na ibe ji kwuo ya nwe ibe asị m biko unu dere dere na enu mụ na-asọrị unu nsọ onye ohu ijele n'ezie bụ igburu na ọnụ ma ekene gị ma mba nwaanyị ndị nọbụrụ niile ọnụ m kenere gị ịmakwa ibe ji gwuo ya nwe ibe ịma na eziokwu ọkwa ka alụsị aha na aka na-abọ ka e ebu ya nwe ibe maka na alụsị bụ ka ịbụ ọnọrọ n'aja ọbịa ịmakwa ibe nna-ekwu gekwa ntị ka m gwa gị ibe ịma na alụsị ọ bụ na nwere ibubo na abụ esi ya nga ọkwa ọ bụ ike ọ ga-egekwa ntị ka m kwuo okwu odogwu nwa unu ga-ekwe ntị ka m kwuo unu amakwa ajụjụ nna ajụ maka na eziokwu okwu unu mana ọ na-abụ abịakarara akụ na ọbịa ka ibe kpọzụ onye alụ niile ọkwa nne ajụjụ nna ajụjụ ụmụ ikorobịa be anyị o nwedịrị onye ji ebe akwụ na akụwara isi na-apụta kwuo eziokwu ebe o jere eji kụwa ya isi ịmakwa ibe m na-ekwu ịma na eziokwu akwụ na ọbụ na bịa na-agba ọkụ o si na windo mapụ onye dekwere ya akwa
maka na ọ bụ ngwa ahịa wee gbanye wa ọsọ kwanne asị m na eziokwu eziokwu ọ nwekwara ndị anyị ka mma anyị na-enyere aka asị m biko ndị ka anyị mma nyerekwuola anyị aka maka na aka niile ahụ anya o ji awa aka bọtị aka ọmaza aka ka aka ọkwanne eziokwu na ọ ga-elugo enye m ọbụrụ ọgwụ n'ọgwụ iche ọgwụ nwa na nka nọ n'ọgbọ idu n'ọba ezoghị m idu abịago ị na-abụkwado onye a na-ekwu nwa o nwere ibe ọ na-emekiriri idu na ịbụ nnukwu mmanwụ idu na iso na nwa ka nwa idu na ọba a sị na ebe isi weta ibe iji na-eme ọgọ mmaji kwuru mmaji onye idu na m ekene gị a sị na oyi adịrị gị mma ịnụgo eziokwu ya wụ ibe elugbo na mmemme elugbogo Akunna eze dibịa kedu onye a na-ekwu okwu ya ego na-eku ume odogwu nwa na eziagụ eziokwu ọkwa mgbe ibe a na-ekwu na ọ nwekwara ibe a na-ekwu odogwu Akunna eze dibịa ego na-eku ume na eziagụ nwa eziagụ igbudu na mekene gị asị m n'oyi adịrị gị mma nwa eziagụ na igburu na ọnụ mekene ọchọ nke ọ ga-eme anya ọdachi egogo na enugo ọ bụ ike ọbịa ga-egwe ọnụ ntị ka mkpu okwu maka na eziokwu igwe abatagokwa nakwa na anya na igwe elutego igwe ahụ ekwu okwu Ogbobi Obichukwu adada Ogbobi ọgaranya obi ede ọcha agụtajiri egbe n'ọkpụ ya odogwu nne mụchara mechie ngada ọkwa gị ọkpọ egbe nduru ọnụ na-aba eji ọgụ n'ama Obichukwu adada obi ego n'ọnụ m ekene gị asị ndị pụrụ ite pụọ ibe obe enugo odogwu pụrụ ite pụọ ibe obe ekene ọnụ gị ekene ọnụ asị ndị ọya adịrị gị mma obi n'igwe ya eburu gị ụzọ kpere gị azụ Ijala na Eziagụ Igbudu odogwu nwa odogwu eji eji ọgụ n'ama onye ikedu mmụọ ọgụdụ mmụọ ọlụ adịghị onye ikedu mmụọ ọgụdụ mmụọ ọlụ asị m na onye abụrụ ego mma flesa nwoke m odogwu nwa ịma na ị na-eme ihe ndị eme ebe abụ ka nna mara na onye ọ bụ na ya eme ikorobịa mechikwa ya ike maka na ibe ọ bụ na ị na-eme n'ụwa mekwa ya ọfụma enugo odogwu nwa asị ndị mere ikorobịa mgbe o kwere gị nwoke m maka ibe mmadụ ji ebi ụwa bụ ka ọ bụ ndụ dịka nka
ya mana ọ na-awa onye kara nka ume bụ na agwa aja enu na ọrụ ya eziokwu bụ si na na-ekele gị Obichukwu Adada Odogwu nwa Obichukwu Adada obi ego abụkwana m anwansi ị na-akọrọ m agwa ibido ebe na mbụ kọrọ ya wụ ibe ụbọchị ọ bụla ị bụrụ na mmanwụ na ị na-eme m ọgụ onye ikwu asị m n'ọya adịghị mma enugo Odogwu nwa ọkụ ma na ịfụ gị ite fụọ ibe obe enwezikwa ibe ndị ilo pụrụ ime ya bụ ibe maka na ada ekpuchi ya bụ ime aka asị m gị kwadobe maka na eziokwu agbara mana onye ọbụla na-achụ ọgwọ jide agwọ n'ọdụ na agwọ ejighị ọbụrụ igwe ata alụ mana ibe ọbụla nwere isi nwere ọdụ isi ze na-etiti na abụrụ ibe na wụrụ ya bụrụ ọgọ nne mana o nwere ibe igbo ji biri ọkwa ịma na ndị ọbụla nwere ibe ha ji biri bebe o ji bụrụ na nkụrụ na mba ji ehere nda mmiri asị m na ọya adịrị gị mma ndegwu nwa na ọya adịrị gị Tinubu na-enekwa m anya Odogwu nwa na na-ekene oge ekene ọnụ ọkwa ịnwa n'ikpere na-abọ ka nwa ewu ji aṅụ nna ya ala Sina na na-ekene anụ nwere ibụba na-esibu ya ngọ asị na alụsị nwere ibụba na-esi ya ngọ Sina n'ibu Odogwu nwa nwa mụtara ọfụma onye ọkọ dị n'ụwa n'oji ilo nwoke ọma ekelekwa nke ọzọ Fletcher ọbụ ị na-abụ Odogwu maka na eziokwu ị maka alụsị aha na ọkwa aka na-abọ ka eji ebu ya ọ ji ahụ alụsị bụ ka ịbụ ọnaba n'aja ọbịa maka ọnọdụ ụlọ nsọ nwaanyị amaji elu merụọ ya n'ike ọkwa ịma na ngwa bụ na na-abụ ujike kwuru onwe ya n'osisi maka na ọtọtọ m gwara ndị be anyị eziokwu bụ malikwa na ọ na-arụ ogori n'ọdị na-abụ mara nke ka ya mma mana ọ na-abụ ibe nna bụ ụmụ ikorobịa be anyị maka nwoke ọ bụ na nụrụ nwaanyị na-abụ na obi na-egbu aka na ọ na-agbu ụla maka na iche ihe akụkụ onye nke ọzọ asị na ịkpọrọ ya asị ọwụrụ nnene Fino na m ekene gị Odogwu na oyi adịrị gị mma asị m na oyi adịrị gị mma ị na-anụgbara igwe m na-ekwu Fletcher nwoke m ị na-anụgbara onye Fino biko bụ bugara nye ụkpa ekene bugagara m Fino ụkpa ekene bugara m Fino ụkpa ekene nwoke m bugara nye ụkpa ekene eziokwu Fino na-egbe anya ka m gọọrọ ịga ihe asị m na South Africa na onye echekwara gị maka na anọ bụ na chekwara ugo chekwa ekwe na ọ naghị etigbu nwunye m ịnụgo asị m n'ihi agara onwe gị ije awere ịpụba ọpụpụ gị ga-awụ nri iji ose ọjị maka na ose dị eji iji ibelatacha asị m na ije agbụ mmiri maka na mmiri enwe ilo
ndụ gị ga-abụ ndụ nnu maka na asị akpọ nnu ọkwụya ka nwoke na nwaanyị ji eji eri nri ọkwa nne odegwu nwa na na-ekene gị asị nne ya adịrị gị mma abụrụ m ibu ị na-emere m ebe isi weta nya bụ ibe mmaji kwuru mmaji chukwu kere ụwa ka nna ya biko nụ ogologo ndụ na-alụ ike chukwu kere ụwa biko nụ nyere mfi na ogologo ndụ na-alụ ike itikwele nri ụtụ nkenyi maka ọkụ ya bụ isi ekpele ị mara nwoke ọ bụ na-etetara ụlọ ụtụtụ ma ụtụ ya kwụ ọtọ dị anyị ya ji ebe ụlọ ọgwụ na mmadụ anwụrụgokwe ojoro igbo be anyị ojoro igbo na mekene gị taa edebe nwa na nemi nwanne Power Mike na be anyị the world strongest man ka a na-ekwu okwu ya Power Mike odegwu ndụ gbachara mgba jide onye Grik ma kpụnye ya anya ọnwụọ n'ike ọ tụrụ onye Grik na ana ọbụla onye Grik je gbawasịa eburu ya jee na hospital ebe akụkọ nọ naba mgbe ọkwa nne taa ndị Power Mike odegwu ọnụ m kelere gị n'ebubu asị nne ya adịrị anyị mma asị nne ya adịrị anyị mma